Igbo ndị ọma na-ege ntị ekenekwa m n'ụbọchị nke taata. Biko nụ enwe vidio nwetara unu maka Father ya na ndị mmadụ na-azọ ana na Anambra State by. Mana before then enwe vidio nchọkwu nene. Enwe vidio na-eseghi na social media bụ na chọọchị bịa gafee fence ha. Gekwa ntị yo, chọọchị bịa gafee fence ha, gbalụzie fence bataba na main road. And I got to know, in this video here, for this church, I got na fence ha, walazia fence ha, bataba na main road. Kedi menje kuli ha. I believe I'm a Christian. I am a pure Christian. Onye obuna na dabia na inene video mu, manamba onye na ejoka. Ana me ejoka. Man I believe na mwamwe emebu na mwamwade emebu na mwamwe. No matter the reason that you is anyway, we are now about that fence. It does not justify that you are obstructing and going against the law of the land. One, you are also endangering the life of people now better church too, and you are also, going against government too. 3. One, space ahunu na akwado igbachi kita. Ndị mmadụ bịa gwa church unu gbasa kisebe ha ya akwụ wee na-eche moto. Ka abofu. 2. Ndị mmadụ bido bịawo ka bute moto ha kelebe ha ya park ọwụ na compound unu ejugo. 2. Nke ịtọ, ebe ahụ ị na-agbachi now, ebe ahụ ị na-agbachi bụ ka ndị nọ gị n'akụkụ ha chọzi ịgafe ka ha waa inu gọta akụkụ ka ha waa ime gọta wee gafe. Because there's no reason ọbụla eti that will justify this act of ịgbachi fence unu na-agbachi, because unu agafego bọdụ unu. Unu si na ndị mmadụ na-eti ahịa their place abịa ebe ele ahịa imago ka ha mee ha ka ha bịa na emego eti ahịa imago like onwe ka ndị mmadụ si enwafo space imago ndị local government abịa tibe mmadụ there without the approval of the government. Kedu ihe unu kwesịrị ime ma ọ bụrụ na ụdị ihe ahụ na-eme? Unu eme ihe kụọ flower there. Unu akụọ ya flower. Kụọ ya ihe dị aṅa that will beautify the place. That onye ọbụla pụtagoro fia ya ma na ebe a wụ church. It will not stop ndị mmadụ park moto. It will only limit the kind of activities ya na-aga on there, because onye ọbụla fụ ebe ahụ na ọdị mma n'ihu Chukwu na ihu ụwa will not like to spoil it. Ndị unu ga above and beyond what you are supposed to do. And the government put for that in higher akwati ya, because it is very very clear that unu mazoma achokwu. Mana tupu I ga further nene video continuation video ahụ nwetara unu ebe Father na ndị nwana kana ọzọkwa unu ne some of the things can apụta towards that event, because that issue abulugo Ishunpe was special interest in here. Ishunpe was special interest in him here, because na ndị Father release go statement say na anaghị eje court na ejikwa wee bịa kwatu ihe alụrụ. Okay, na akwatuli ihe alụrụ, did you pay the owner of the land? Ana, where is your legal document that says that this land belongs to you? Onye lụrụ ihe n'ụlọ ya has na ana ya without paying, she has the right to come and demolish it. The person, he or she, has the right to come and demolish it. Unu na-ekwede aka na eje court na kwatulu na abịa kwatu release with some pictures unu release sikwa nke a si nke ọzọ. Oga bunu release and I was waiting on gucha ihe unu de ka mfu ebe unu si na this land was bought, paid, supervised and approved by so and so. This is the agreement between this family and this family, but none, which means na unu mu machi okwu ka iwepukwa ka that's kwana na ejoka na eme mmadụ ihe ọjọọ, because even God will not back you in that issue. Okwu na abụrụ okwu n'ọsọkwa gị na-eje ụka na ibu amụma dị iche iche. Okwu na abụrụ na na-azọ ebe aka gị na dọrọ ọcha. Be you who and end this video. Okay, ihe mere n'ogo asị nka mbịa ebe a maka vidio ahụ mere na trend gbasara okwu n'ụka ọrụ ndị Igbo adoration mere si na some people ya na ha na-aza anyị ebe a. So ihe njibi ebe a bụ maka few things. Number 1 bụ o nwere some comment ndị ọrụ ndị n'igwe Facebook account
with some comments have been making in my comment section. They are trying to explain things and at the same time twist some certain things, you know. So one narrative and actually can happen show some ways it can be able to open up more things. Meanwhile, Erich gone father yesterday for his own side of the story. Let go. I would go number a shot see an action money for no abia. Mogame benga abia money for. For us in the young interest. Na me post to give na social media, na me post to give. The young was interest. But at the same time, ndị Igwe Adoration Ministry, their Facebook handle, bịakwazie na my comment section, na-emekwazi some claims. Go. Some of the claims ha na-eme bụ na issue ha nwere ebe a bụ na Mojesco na ha akwụgo ya ụgwọ ana. Na Mojesco funani agara go ọnụ bịazi ịza ana. Kama I want to clear some certain things. Na-anya ebe a kịta. Na-anya ebe a na. Ebe a rụrụ ya. Ebe a rụrụ this thing kịta bụ ebe Mojesco na-ekwu nyere si father 5 million 15 years ago na father akwụrụ ya ụgwọ wee ruo taa even na father na-arụgo compensation ebe a kịta ifere arụ this thing. Then mgbe bịa ka m gosikwe gị gosi ya akụriri gosicha ya na ebe nke a bịa closer. Ebe nke a bụ a different people nwe ebe a Sylvester Ude, Amara Nagoba and others. Chinedu Anozodo ọha nwe ebe a. Mojesco nwere anyị ebe a and all the inside. This particular spot belongs to Amara Nagoba and Sylvester Ude. Akuri nke a bụrụ this portion Mojesco maka onye na-handle that ọrụ ndị n'igwe Facebook account ọ ya bịa na-akọwa ọfụma ịma na-akọwa ofu ma ọ were ofu okwu na-achọ ka twist ndị nke ọzọ nke a bụ another portion ị na-efu na akụriri ya then bịakwa afia nke a kịta akụrikwere ya akụri onye nwekwe nke a dị iche efu nke a kesi nke a recorded na court onye nwe nke a recorded court ifu onye nwe nke a ka a na-ekwu na odega akwụkwọ to archdiocese deje to Rome maka ihe ya na fara na-eje ebe a mana nke a dị na court so nke a bụ by the way on the nke a then ihe njibi ebe a bụ maka that Facebook account ọrụ ndị Igwe Adoration Ministry ebe decide ka ị bịa kọwa fada agbago m na enwere ozi interest mana ebe unu sikwa through social media na-abịa ka unu push a narrative because afọ m ihe ndị unu na-ekwucha ma i remind ya na onye na-agba ụka mgba ihe mee fellow or Herod and the rest of it ga-eme ya. I don't understand. Echekwa m ụka bụ mụ na gị na-abụ maka ama m na ụka bụrụ brọk ọ gbamgbam ana na ụka bụ mụ na gị otu esi kụziri anyị na catechism. So ọ bụrụ na ị na-akọwa iwepụta time kọwa ọfụma enwere pattern here ọ bụla na ofu onye ọ bụla na mmadụ na-abụ bido anyị ebe a niile ị na-afịa na anyị ebe a niile ihe a niile bụ ihe akụriri akụri and this sense of malicious damage if it can be proven identify onye kụrụ ya. So level anọ kịta bụ a dangerous level. All these years a na-enwe this problem ebe a abụ m a person of interest na this issue abụrụ m a novice na ya. All the time a na-eme ka effort ka esi tie with father ka mara bandịrị mara ebe nke onwe na nke onye ọzọ nwe ka mara onye na-etrespat. Father has never given audience one way or the other. Fences ndị agbara ebe a before agba some of them ejicha mana June 13 je mee entry ejegobe igwe obosi maka this matter nwebe otu esibe approach this matter
ka mama anyị wee ike isi itinwu mara ebe onye nwe nke onye nwe ebe o jedebere ihe ọ bụla ị na-eme ị na-akọrọ onwe gị ebe ịfụ fada adịba ọfụọ gị onwụkwọ nte nso wee je. Now the good news anyị nwere na-abụ esigo from office bishop wee richie ndị nwe anị a wee gwa ha na bishop is set to go up committee. After that video anyị mechara ga viral. So bishop, our bishop lordship Reverend Okeke is set to go up a committee on this matter. So they will convene as soon as possible. Ordinarily, I cannot maybe ever. But due to that Facebook account or Igwe, they need to see some certain things. Can you to open more? Can we are about your cocoa? Some of the comments we're making get screenshot, get here in a comment section. Keep extensively. So, and at the same time, this video book can we keep direct to our bishop, our lordship, Reverend Okeke. Ihe na-eme ebe a bụ a pattern. Biko, ana m ayọ gị use your good office. Ọ bụ na ndị na-ebe a abụrụ ha na-achọ fada okwu, mana fada na-achọ ha okwu. Mana issues enwere ebe a gbagotego to breaking point. Because ebido ha na-eku fence. Only God knows what will happen. So this thing I expose you. The church should be grateful for it. You gotta go, not a kind of FBI blackmail or to have a post, neither I afandi nabo kamba, as if not this block work or this land. The Orunke Chukwu Bumbrobi kana kotobarana. The job of a priest is to win souls for God, not land. You gotta go. So our Lordship Biko investigate what is happening here extensively. It is a pattern. Obodofu, Obodoebua, Obodoeto. And with many issues this place. So kaman mo ndị mmadụ na-achọ fada kọfara na-achọ ha. And I'm na with this committee set up na ga-enwe resting peace ebe anụnwa. So we look forward to meeting the committee to discuss what is happening here. But ordinary, like I said, I cannot maybe ever or due to that or on the Igbo Facebook account to be able to certain things. So we talk about can we establish the NMEBA about issue with Mojeske alone. No issue with a vast group of people and this ministry. Look at it. So now I am a